Ndewonu ndị niile kwenyesiri ike na asụsụ Igbo agaghị anwụ. Aka m dị na nkwenye a. Isiokwu anyị n'ụbọchị taa bụ okwu na azuokwu. Okwu na azuokwu, words and opposites. Ọ bụ ndị Igbo Class World na-ezitere unu ihe ọmụmụ a. Onye ga-akwụkwa n'ụgbọ nkụzi n'ụbọchị taa bụ Mobadi Igbo gburugburu. Ngwa tọọ ntị n'ala mụrụ asụsụ Igbo. Okwu na azuokwu, words and its opposite in meaning. Okwu nne, mother, nne, mother. Azuokwu ya bụ nna, father. Ada, first daughter. Azuokwu ya bụ ọkpara, first son. Elu, up. Elu, up. Azụ ya bụ ala, down. Ọcha, ọcha, fair, white, bright. Ihe niile a bụ ọcha. Ndị Igbo na-akpọ ya ọcha, fair, white, bright. Azuokwu ya bụ oji, black, dark, oji. Mma, beauty. Azụ ya bụ njọ, ugly. Njọ, ugly. Ugwu, hill. Azụ ya bụ ndịda, valley. Udo, peace. Udo, peace. Azuokwu ya bụ agha, war. Ọkụ, fire. Azụ ya bụ mmiri, water. Akanri, right hand. Azuokwu ya bụ aka ekpe, left hand. Ogologo, tall. Azuokwu ya bụ mkpụmkpụ.